Ndị be anyị kene m unu, kene nwoke, kene nwaanyị, ikolobịa igwe igwe nụ, ndị eyom ekene m unu, kene ndị eze ọdịnala na ndị ichie. Ekpere anyị bụ na ọ ga-agaziri nwoke gazielu nwaanyị. Ụmụnne m, ụtụtụ ọma, efifie ọma, uhuruchi ọma, dịka ebe ọbụla ị nọ wee na-esonyere anyị nakwa oge iji wee na-esonyekwara anyị. A sị m ka ọ mara onye ọbụla mma. O nwere onye anyị chọrọ ka ọnwụ, nwere onye anyị chọrọ ka o fuo. Ekpere anyị bụ ife ọma niile na-emela anyị ya meelụ ndị ọzọ. Mana Igbo be anyị, o nwere ihe nsị ka m lụtụrụ anyị aka na iwe niile nwere nkwụ. Oyibo kpọrọ ya moderation. Ihe na-ekwesị ekwesị. Nke izi dịka ibie bụ na mmepe obodo dị mma, mana mmepe obodo nweziri ebe ọ na-aga nke ikpeazụ a n'ala Igbo. Ọ bịa dịka osisi metụ ya aka, oyibo kpọrọ ya civilization, ya n'olu ndị iti. Iji wee maa atụ, ị na-anya efu na Chukwu kere anyị Igbo kesịrị anyị ihe niile o nyere anyị bụ ihe ga-enyelu ndụ anyị aka ka ọ dịla anyị mfe. Mana anyị ji maka civilization, ya bụ mmepe obodo na oke ọchịchọ anya ukwu ndị mmadụ na-emebisi ire. Iji maa atụ, osisi dị n'ala Igbo anyị ji maka mmepe obodo na-egbutu ma ndị kwesịrịnụ ma ndị na-ekwesịrọ. Nyekwanụ ntị ka mmadụ ya lesi na chi nwatakwa akụ sị na mmepe obodo na-emebi obodo. Ihe niile na-enwe nkwụ, ma ndị kwesịrị mgbutu ma ndị na-ekwesịrị mgbutu. Osisi dị n'ala Igbo bara ụba, Chukwu ji wee chọọ anyị mma. Mmụọ bụ chi nwatakwa akụ na-agwa gị na nghọta nke m na osisi dị n'ala Igbo dị ụzọ ịtọ ka ọ dị. Nke izizi bụ ndị na-amịla anyị mkpụrụ anyị ji enyelụ ndụ aka. Iji maa atụ, mangorofa, ụkwa na ndị otu olomafa dị iche iche. Ọzọ dịka ibie bụ osisi nka na ụzụ, dịka ụmụ osisi ejigasị akụ gbamgbam n'ụlọ, alụ oche, ụmụ ihe ndị a gasị dịka osisi ọjị. Abịazie na nke ikpeazụ, enwere osisi mmụọ, oyibo kpọọ ya spiritual trees. Osisi mmụọ eji alụ ọrụ mmụọ dị iche iche ferika. Bido na nke izi, enwere ogilisi nke mmadụ niile ma. Enwere osisi a na-akpọ anụ n'ebe akpọ anụ n'ebe a, ụfọdụ ndị a na-afịa akọ ihe ọzọ. Enwere osisi anụ n'ebe, nwee osisi dịka ebenebe, asịrọkwa nga ebenebe. Ebenebe bụ afọ obodo. Enwere osisi ebenebe. Mgbọsị buru gboo, maka ụmụ osisi adịsị n'ala Igbo nwee efefe a na-eme. Osisi ọbụla dị ile a na-emelụrụ emelụ, a na-emelụ osisi emelụ otu esi emelụ mmụọ. Ọ bụrụ osisi dị ile, iji maa atụ, osisi ebenebe a amarọ ma efunugo ịbata na ihe dịka na shọpụ mmadụ ma ọ n'ụlọ ọrụ ya. Ị na-abata efu osisi, akwụkwọ osisi ekobe ekobe, ọkpọnwugo, ọ na-adị ụzọ na-abụ, ọ na-adị ọbaraba. Ọ akwụkwọ ebenebe dị ya. Ihe ọ na-alụ bụ na ọbụna ọ dị ile n'ebenebe ebe a katara ya, o nwere ife ọbụla bụ amoosu ya bata nwe ebe a mee ife ma o meluo ife. Ọ na-abata ihe ọbụla ya na ya so ya wụsị ebe a, maka na akwụkwọ ebenebe a si ya. Enwere ndị ọzọ gasị akwụkwọ osisi dịsị iche iche. Enwere osisi ngụ dị ferika. Enwere akpụ, enwere akpụ ọkalete, ejitete, oke na nwunye, ọ dị ịbụọ na abụ. Ụmụ osisi a dịsị n'ala Igbo efe ya ma mma. Osisi akpụ na-ebu ibu too ogologo. Enwekwuru osisi ọjị. Ọjị anyị na-ata ata, osisi na-amịa. Enwere ọjị, nwa ọjị dị iche, nwa osisi ọjị. Na-agbanyezikwa na nke ikpeazụ a na iwe dị iche iche na-emezi. Ọjị nwe nke na-epulu onwe, nwekwazi nke mmadụ dịka anyị na-akọ. Mana ihe ọ inweta ọjị, onye ọbụla mara ọjị fụ ọ ya ama nke bụ nke mmadụ kọrọ akọ na nke pụrụ onwe ya. Ọ bụrụ ibe anyị abịa kọọba n'ebe a. Osisi dị iche iche dịka enwere osisi ọgbụ. Ọgbụ bụ nke ejikwa ọgbụ eme ivechi nwaanyị. Onye bụ osisi dị n'ala Igbo, nwoke anara ali enu ya. Ụfọdụ nwere ike iti mkpu, mana osisi a nwoke anara ali enu maka na a na-afịa dịka osisi nwaanyị. Nwoke lie ya enu, a na-afụta ya na ọ melụrụ osisi a. Ụmụ ife a niile mgbọsị buru gboo, osisi dị ile ferika. Enwere m ogilisi nke anyị niile ma na eji eme ivechi. Ogilisi na ọdụ ka connection dị n'etiti ndị mmụọ na ndị nọ ndụ. Ụmụ ya niile erika. Ekwugo m
maka ngwu, mana ibe anyị ji maka ya wee bịa tata bụ ọfọ, osisi a na-akpọ isi ọfọ. Ọfọ so n'ofu n'ime isi mmụọ enwere n'ala Igbo. Ọ dị n'ala Igbo bụ isi anyị na-ekwu. Ebe m fụgasịrị ọfọ, afụgo m ya na Agụlụ na Anambra steeti, afụgo m isi ọfọ a na Ọba Nsụka, afụgo m isi ọfọ a na Orumba. Ọ dị na be nna m bụ Anam, ebe nsi bi ụwa, anyị nwere isi ọfọ na be anyị. Ọ dị ya. Ka ebe ndị ọzọ fụgasịrị isi ọfọ a, ka ebe ndị ọzọ wee dịrị gabazie. Anyị na-ekwu gịnị bụ ọfọ? Mgbe niile gị na mmadụ na-ekwu okwu, ọ sị gị na ya jiri gị ọfọ, ma nwoke si na ya ji ọfọ, ma nwaanyị si na ya ji ọfọ. Gịnị bụ ọfọ? Anyị wee sị ka anyị bịa tata ka anyị tapịa ya, maka na ụfọdụ ndị amarọ ịghọpụta. Ọfọ na nkwenye ndị Igbo bụ otu n'ihe ndị mmadụ kwetere na a ga-esi n'ime ya nweta ikpe nkwụmọtọ. Ọ dịka onye ọbụla a na-emegbu emegbu kịta, maọbụ na mmadụ na-anali ya ife n'ike. Ka m bezie ya na nkenke, mbọsị buru gboo, ndị mmadụ ma ndị eze ọdịnala ma ndị aka ji ọfọ bụ ọfọ a kafa na-eji egosipụta ihe. Ndị mmadụ ejiri ike ejebu n'alụsị mgbe gboo, maka na ọfọ anụ anyị na-ekwu okwu ya na ọ dị ile. Iji wee maa atụ na enwere ife dịka ọfọ, enwe afa ndị gboo na-abagasị ndị mmadụ ya eji wee ma na ọfọ na ọ dị ya n'eziokwu n'eziokwu. Enwere ọfọ ọma, ọgụ eji ọfọ, ọfọ dị ile, ọfọ egbu, ọfọ ka aja, ọfọ ka nsị. Ọnya ka eji wee ma na ọ nwere ife bụ ọfọ. Ọfọ anyị na-ekwu okwu bụ nnukwu ihe ka ọ bụ n'ala Igbo, mana ọ ka anyị jiri nwayọọ nwayọọ na-alepụta ka onye ọbụla nwee ike na-esonye. Ọfọ a nwee ike ọ bụ na ọ dị na be nna gị mana ị marọ, ọ bụrụ ebe niile ka ọ dị. A sị na ọ fụlụ ọjị kpaa ya nkụ, na ara afọ ọjị kwada. Ọ bụ na ọfọ a dị na be unu, ma ọ bụ na ọ ka dị ile, ị marọ nnukwu ihe unu nwe. Ụmụnne m, ka anyị kpabila a na-eso a n'ọkụ, ka anyị jiri nwayọọ nwayọọ na-alepụta ka nkụzi a, ka mmadụ ime nwee ike sonye anyị. Cheta na onye gị na aka na bụ Maazị Chinwetakwaakụ. Anyị nọ na Facebook, anyị nọ na YouTube, Maazị Chinwetakwaakụ. Binyere anyị aka n'akara subscribe na YouTube, binyekwara anyị follow na Facebook, ka ị nwee ike na-enweta mkpọtụrụ anyị oge ọbụla anyị gbagotere n'ikuku. Biko sonye n'ebe mkparịta ụka comment section n'olu ndị iti, ka ịgwa anyị ma ọfọ a ma ọ dị na be nna gị, ifunugo ọfọ a, onwenugo ihe gị na mmadụ mekọ ọfọ abata n'ime. Ndị be anyị, anyị sị ka anyị kpabiri a na-eso a n'ọkụ na nke tata, maka na nwa ebunu na-azụ o wee bịa ọgụ. Chere anyị mgbọsị Fraịde ọzọ na-abịa, ebe anyị ga-ebidokwa nkụzi, ebe anyị ga na-agakwa n'ihu na-akụzikwa maka ọfọ a. Oge ọzọ anyị ga-abịa, anyị nwere ike ịkụzi kedu ka esi enweta ọfọ a. Mgbe ọzọ, chebiri anyị. Ụmụnne m, daalụnụ.